ka Institute for Statistics nke UNESCO siri kwu, Bekee bụ asụsụ eji emepụtakarịcha ejije na Naịjirịa ya bụ n'afọ 2006. Ihe a jiri gbagwoju anya bụ na ejije Bekee ahụ oke ọrụ 44 n'ime narị 44% n'ime ejije niile emere na Naịjirịa bụ ndị Igbo mechara ha. Onye Yoruba na-ekwu ihe a, aga m agwa gị ebe m si egote ya, ọ bụrụ ihe nzuzo ka m na-ekwu. O wee wepụta ife UNESCO chọpụtara, ya bụ ụwa bịara mgbe nchọcha wee sị na n'ime ejije niile dị na Naịjirịa emepụtara na Naịjirịa ruo n'afọ 2006 na 44 n'ime narị ya 44% bụ n'asụsụ Bekee ka emere ya, 31 ya bụ 31% bụrụ n'asụsụ Yoruba, 24 n'ime narị bụrụ n'asụsụ Hausa, otu naanị n'ime narị ya 1% bụrụ n'asụsụ Igbo. Nke a bụ n'afọ 2006. Onye Yoruba wee gwakwa anyị wee sị ihe a riri mmadụ ọnụ n'ihi na ọ bụ ndị Igbo na-achị na mmepụta ejije na Naịjirịa Nollywood, mana ha hapụrụ mmepụta ejije n'asụsụ Igbo ka ọ kpọọ n'ala bụrụzie naanị 1% n'ọnụọgụ ejije niile emepụta na Naịjirịa. Onye Yoruba wee kwakwa akwasị na ọ dị mwute na ndị Igbo na-ewu ewu na azụmahịa ejije enweghị ike ịhụ na emepụtara ejije n'asụsụ Igbo ga-eme ka enwee ike ibido ụwa akụkọ Igbo na DSTV. Jezie gụwa ya Saturday Independent, ọnwa Mee dị na 8 afọ 2010 irue ịgụta ife a na-agụ. Ụmụnne m, anyị afụlana akwa nwanne anyị nwoke onye Yoruba kwara maka ndị Igbo. Ọ bụ nnukwu ihe aṅụrị ekwupụta na ụlọ ọrụ TV a na-akpọ Infinity enweela ụwa akụkọ chanel asụsụ Igbo a na-akpọ Kpakpando dị na chanel 353 na-asụ Igbo bido n'ụtụtụ ruo n'ụtụtụ ka o siri nwee nke Hausa na Yoruba. Enwekwa chanel Igbo a na-akpọ Ogene na Dasat. NTA ji hụ nwayọọ na-ebido. Ka ebido na nke mbụ, ịkụzi asụsụ Igbo na mba ụwa. Mahadum abụọ na-ewukarịcha ewu n'ịkụzi asụsụ agbụrụ dị iche iche n'ụwa. Ndị a bụ School of Oriental and African Studies dị na University of London, nke dị na Britain. Nke ọzọ bụ ụlọ akwụkwọ a na-akpọ n'asụsụ Bekee National Institute of Oriental Languages and Civilizations na mkpọbiri afa INALCO, nke a dị na France. Abịa na nke dị na Britain School of Oriental and African Studies, ụlọ akwụkwọ a na-akụzi ọtụtụ asụsụ ụwa maka na ndị Britain chibu n'ụlọ ụwa, mana fa bịa n'Afrịka na-akụzi were asụsụ 6 na-akụzi. Kedu asụsụ dị ndị ahụ? Amharic, Hausa, Somali, Swahili, Yoruba na Zulu. Igbo adịghị ya. Hausa adị ya, Yoruba adị ya, Igbo adịghị ya. Abịa na INALCO na France, asụsụ ọ na-akụzi n'ụwa n'ofu ụlọ akwụkwọ ọdụ 93 maka na ndị France na Britain chịbụrụ ụwa. Ma n'ime Afrịka fa wela asụsụ 13. Ndị ahụ ọ bụ ka ngọbakwa Amharic, Barbara, fọrọ unu agbara, Hausa, Yoruba, Zulu wee dere gaba. Ihe na-ebe na obekwara Igbo adịkwaghị ya. Asụsụ Igbo ka ya chịrị 13 n'Afrịka na-akụzi na France. Yoruba dị ya, Hausa dị ya, Igbo adịghị ya. Ịbata n'ime Afrịka n'otu njikọ Afrịka a na-akpọ African Union na-azaba OAU bidoro na Bamako, isi obodo Mali, n'afọ 2006. Ụlọ akwụkwọ dị elu a na-akpọ African Academy of Languages, ACALAN,
ụlọ akwụkwọ a na-akụzi asụsụ ndị Afrịka 12 ka a chịrị na-akụzi ebe ahụ. N'ime asụsụ 12 afọ nke Hausa so na ya, Igbo adịghị ya. Aja na Amerịka, mahadum 22 22 na-akụzi n'uju ya asụsụ 4 ndụ Naịjirịa. N'ime mahadum 22 ahụ, 18 na-akụzi Yoruba, 11 na-akụzi Hausa, 4 na-akụzi Igbo. Biko na ekere dịrị ndị Amerịka, nsị ebe asị kụwalafa aka asị ịnọ na-akụzikwa n'Igbo, 2 na-akụzi Fulani. Ma na-edekwara kịta ugbu a n'ịntanetị na mahadum ebe a na-akụzizi Yoruba na Amerịka dịzi 47, osigo na 20, osigo na 18 ruo 47. Ajụjụ m na-ajụzi wee bụrụ, olee ihe ndị mba ụwa ejighị akụzi Igbo? Anyị ga-azawa ajụjụ a ugbu a site n'ịma ihe na-eme n'ala Igbo. Kedu ife ejiri akụzi Igbo? Ka anyị lekere etu esi amụ ya m Igbo na be anyị, wee jụma na etu esi amụ ebe ọzọ. Mgbe ụlọ ọrụ gọọmenti etiti na-elekọta mahadum niile dị na Naịjirịa mere njem nchọcha na mahadum niile dị na Naịjirịa n'afọ 1999 banyere 2000, ha depụtara mahadum ole ebe e nwere ngalaba ọmụmụ asụsụ ndị Naịjirịa. Akwụkwọ depụtara ya na ebe ihe a dere maka edere kesaa n'ụwa niile maka ide akwụkwọ ịmụpụtara nwa ujebego rọzi gị nwe kesaa n'ụwa niile bụ na mahadum 7 dị na Naịjirịa ka e nwere ngalaba ọmụmụ asụsụ Yoruba zuru ezu. Na mahadum 4 dị na Naịjirịa ka e nwere ngalaba ọmụmụ asụsụ Hausa zuru ezu. Nwee otu mahadum ebe e nwere ngalaba Efik na Ibibio. Nwee otu mahadum ebe a na-akụzi asụsụ Kanuri. Etufasi dị ya edere a na-efichezi bụ na o nweghị mahadum ọbụla nwere ngalaba ọmụmụ asụsụ Igbo. Jekwa gụọ akwụkwọ ahụ, gụọ ibe 34 na ibe 35, pages 34 and 35. Ọsụwa ya na Bekee, gụọ ya. Fada kwukwara mahadum ebe a na-akụzi ha, wee were aka fade na ebe a na-akụzi Yoruba bụ University of Lagos, University of Ilorin, Lagos State University Ọjọọ, Olabisi Onabanjo University Agụiwoye, University of Ibadan, University of Ado-Ekiti, Obafemi Awolowo University Ile-Ife. N'ime mahadum 7 ahụ, gọọmenti etiti nwe mahadum 4 mana na-akụzi Yoruba ebe ahụ. Ebe mahadum 4 ebe e nwere program ịkpakpọ program ya bụ ngalaba asụsụ Hausa bụ Ahmadu Bello University, Usman Dan Fodio University Sokoto, Bayero University Kano, University of Maiduguri. Ọ bụ gọọmenti etiti nwe mahadum 4 ahụ niile. Ya bụ ndị be anyị, ọ bụ ego anyị ncha niile ka eji akwụ ndị ọka mmụta na-akụzi na mahadum ndị ahụ ụgwọ. Ego anyị ncha. Federal Universities ka nsọ ya n'oyibo. Etu a ka ọ dị na nke ebe a na-akụzi Efik, University of Uyo, gọọmenti etiti nwe ya. University of Maiduguri ebe a na-akụzi Kanuri, gọọmenti etiti nwe ya. Ibidozie n'ibe nke mbụ akwụkwọ NUC ahụ dere ruo n'ibe nke ikpeazụ ibe o nwere ibe 99 99. O nweghị ebe a kpọrọ asụsụ Igbo ahịa Igbo furu kpamkpam. Ndị be anyị, ịfụla n'otu ihe mere mahadum mba ụwa ejighị akụzi asụsụ Igbo. Ha chọọ ịkụzi ya, olee ebe ha ga-esi nweta ndị nkụzi na ụmụ akwụkwọ? Nnukwu ihe na-efunarịkwa ndị Igbo, n'ihi na ndị Igbo adịghị akụzi asụsụ Igbo n'ala Igbo, ma Hausa na Yoruba na-akụzi nke ha. Ma agaghị m abanye na ya ugbu a, naanị otu ka m ga-ekwu maka ya. Bido n'afọ 2006,
embassy America na-enye ụmụ akwụkwọ mahadum dị na Naịjirịa scholarship ịbịa kụzi asụsụ agbụrụ ha na America. Gọọmenti America ma ha dere n'ife eji akpọ mmadụ tinye akwụkwọ nye application form, ma ha dere ya desie ya ike na naanị ndị ha na-enye scholarship ahụ bụ ndị nwere ike ịkụzi asụsụ Yoruba ma ọ bụ asụsụ Hausa. Na-eme ya wee lụọ taa, ọchị ka ọ na-atọ m mba. Mana ndị be anyị, eji m obi aṅụrị ekwupụta na nnukwu ihe mgbanwe adịla na nkụzi asụsụ Igbo na mahadum. Ndị be anyị, mụ na unu eji agbamakwụkwọ, a na-ekwu maka nwoke asị na-amụrụ ya oge amụrụ ibia jebe akwụkwọ jebe, ibia baba kọleji ọbaba, ibia zụba abịa osorofa jebe Ọnịsha, ibia gbara nkwụ ọgbaba, ibia gbara akwụkwọ ọgbaba. Na ibe a na-arịọsị Chineke, biko ibia mụtara nwa, Chineke nyekwuo ya nwa. Leziere n'anya, ndị a mụrụ ha na Igbo bụ Hausa na Yoruba. Ibe ọgbọ ndị Igbo emepụtaba ejije na asụsụ ha na Igbo a na-emepụta. Ọgbọ ndị Igbo akụzibe asụsụ ha na mahadum, Igbo a na-akụzi. Ọgbọ ndị Igbo etinyebe ewere asụsụ ha na-agbasa ozi n'ụwa, Igbo a na-eme ya. Ife na-enekwa anya na ọ dị mma.